so n'ewumewu ndị eji mara ala Igbo. Dịka anyị si chọpụta, ịgba ohu bụ ihe dịrịwara ire na mba dị iche iche kemgbe oge. N'otu aka ahụ, ịgba ohu bụ ihe dịwara n'ala Igbo kemgbe ochie, mana onweghị onye ọbụla ma ebe omenala osu siri bịa n'ala Igbo. O nweghịkwa onye ma kpọmkwem etu ma ọ bụ mgbe osu jiri bido n'ala Igbo. Ohu bụ onye mmadụ ibe ya nwe, mana osu bụ onye arụsị ma ọ bụ agbara nwe. Ohu na ndị obodo na-ebikọ ma na-enwekọ mmekọ. Ọ bụ ezie na mmekọrịta ha bụ nke onye nwe na onye enwe, mana a na-ewe onye bụ osu dịka onye rụrụ arụ maka na a gọrọ ya arụsị. Ya mere ya na ndị obodo anaghị ebikọ ma ọ bụ enwe mmekọ. Ọnọdụ ọjọọ a nke ndị osu nọ n'ala Igbo emeela ka ọtụtụ mmadụ ndị si n'ezinụlọ ahụ ndị ama ama dịka osu pụta wee gbalaga obodo ndị ọzọ dịgasị iche iche n'ala Naịjirịa nakwa n'ala bekee gabiri. Kemgbe ụka na mmepe obodo batara n'ala Igbo, ọtụtụ ndị Igbo ahụla na omenala ndị a bụ ihe jọgburu onwe ha na njọ, ma kwesịkwa ka emeela ha n'egbughị oge nakwa eleghị anya n'azụ. Ka ọ dị ugbu a, omenala ohu agbaala ọsọ eleghị anya n'azụ n'ala Igbo, nke na o nweghịzi onye a na-elegara anya dịka ohu n'oge ugbu a. Mana omenala osu ka na-adị ire ruo tata n'akụkụ ala Igbo ụfọdụ. Ọ bụ n'ihi nke a ka o ji dị mkpa ka elebere ya bụ omenala osu anyị ọzọ, iji wee ezi nghọta maka ya ma chọpụtakwanụ ụzọ ndị a ga-esi wee chụnanya bụ omenala ọsọ ụkwụ eru ala n'obodo anyị. Ka ụmụnna anyị ndị ejiri maka osu na ndị jiri maka osu gbalaga obodo ndị ọzọ nwee ike ịlaghachitekwa n'ala nna ha wee bịa bara anyị uru. Ndeewo ndị ọma nji eme ọnụ, ụwa dịkwara gị na mma. Ọ bụ n'oge okwu akpụ n'ọnụ ụlọ ọrụ NTA ka anyị wuchikwara ọzọ n'uhuruchi taa. Onye nhazi ka bụkwa m, Dominica Ogechukwu Ọnya, wee na-asị gị kpụdebekwa nso ka ị nụrụ ka ọ ha anyị n'ọnụ ụbọchị nke taa. Ndị mụ na ha na ebe a itinye ọnụ n'okwu akpụ n'ọnụ nke taa bụ n'aka ekpe m Dọkịta Christian Akpata JP. Dọkịta Akpata bụ Chinenye Eze nke mbụ n'Eziagụ. Dọkịta Akpata, biko kene ọha na eze na-enene anyị. Ọha na eze na-ege ntị, ekene m unu, asị m unu bukekwe n'ụzụkanụ ndị Igbo mma mmanụ, ihe ọma ga-adịrị ndị Igbo. Daalụ nụ, ekene m unu. Ndeewo Dọkịta Akpata. N'aka nri m bụ ụkọchukwu Osita Cosmos. Ụkọchukwu Osita Cosmos bụ onye ndu ụka n'obodo anyị. Ụkọchukwu, biko kene ọha na eze. Igbo mma mma na-ekene m unu, Igbo gozie unu. Gozikwa gị. Ka m bido n'ebe ị nọ ụkọchukwu, kedu ụzọ ndị esi abụ ohu n'ala Igbo? Dịka isiri kwuo okwu na mgbe na-enwekwu nkọwa, enwere ụzọ na-abụ, enwere ohu nwee osu. Etu esi abụ ohu dị iche na etu esi abụ osu. Etu esi abụ ohu bụ ijere ahịa gota mmadụ, oge ha na-ere mmadụ n'ahịa. A na-ere mmadụ n'ahịa, etu esi eri ego na ijere ahịa gota mmadụ na onye a ga-enyere, onye abụ onye ga na-eje ugbo, onye abụ onye ga na-ejere gị ahịa, bụrụ na-eje onwe ebe ị ga na-eje, obute ego oche, o butere gị akpụkpọ eji anụ na mgbe agba, akpụkpọ ewu ma akpụkpọ skin, ndị oyibo na-akpọ ya skin. Nyanwa bụ onye na-ebutere gị ụmụ ihe ndị a na-ejegasịrị gị ozi. Gụa na-azụ ya, o ruo oge ya anụrụ ya nwaanyị, nụọrọ ya nwaanyị, ọ na-amụtakwa nwa, mụtakwa nwa n'ohu kwa be gị ahụ. Ịgụọ na akwụkwọ nsọ ya afụ na Abraham nwere ụdị mmadụ a 70 persons na bie, 70 slaves na bie. Mgbe o si obodo Chineke si kpọọ ya wee na-abata, tupu ọ na-eweta aka igbo igụgide akwụkwọ nsọ na-eru ebe Genesis 32, Abraham enwego ha 318. Na mgbe ụfọdụ onye chọrọ ya okwu amebie ebie ka o si ewepụta amị. So ndị niile abụ ndị na-ejere ugbo, ma ndị na-azụrụ ya atụrụ, ma ndị na-azụrụ efi, ma ndị na-azụrụ ya, mana ha bụrụ ụmụ ya. Ya ka o ji tie mkpu mgbe a sị na ya mụtara nwa nke mana mmanụ nọbe. Ndeewo ụkọchukwu Osita Cosmos.
ka m bịa na nke gị dọkịnta Akpata, dịka onye gbagoterenụ n'afọ n'ala Igbo bụ onye ma nke ekwe na-akụ na omenala anyị, kedu uru iche na ịgba ohu bara n'ala Igbo? ụmụnne m ekene m unu. Oru ife a na-eme mgbe gboo a sị na a na-enwe oru. Ndị gboo mechara ihe a, ya bụ ihe nne divu mgbe aha ka dịkwa kịta. Ọnya bụ a na-abụ abịa asị na-ekidnapụ mmadụ ma ọ na-egolu mmadụ ego, ọkwa ofu oru ahụ ihe ahụ a na-eme mgbe ahụ ka a na-eme na onwe ndị na-ele ma nwanne ha mgbe gboo ya na nwanne ya nwee esemokwu ma ihe dị aṅa, ha kpọrọ ya sị na ọ na-eme gị na ọ na-eme isi ike, ha dị ịtọ na ịnọ planọ lee nwanne ha. Ihe a bụ alụ. Nna nna anyị ha si na onye maalụ nna ya amalụ ndị ochie, bikos alụ dụwa gboo, o nweghị ihe mee tata mmadụ ga-asị na omenube. N'ọzọ ị na-etote, ị na-amụtakwa, ị na-amụta, ị na-afụkwa ihe na-eme. Bọta anyị ma ayọ si na ihe ọbụla aha emere mgbe gboo, ọ bụ na ọ ga-ekwe omume ndị Igbo na ihe niile, maka na ihe eme na bụ abịatụkwa ofu ihe ahụ dị bifọ ka dịkwa kịta. Ụfọdụ na-ele ụmụnne ha, nwaanyị nwere ike ịdịrị ime ọ pụọ, ya niile bụcha ofu oru ahụ. The next thing ọ nata, ọ bụ na olego nwa ya, ọ sị na ya achọghị ka mmadụ malụ, ma nwoke malụ, ma nwaanyị malụ, ma nne ya ma nna ya, o jee lee nwa ya. Onye a lele nwa ya, o nweghị ebe ị ga-anọ obi ga-adị gị mma n'ụwa. O nwere ike ọ bụrụ nwa ahụ bụ ihe ga-emeche bụ prezidenti obodo ọzọ, ma ọ bụrụ onye ga-enyere gị aka n'ọdịnihu. So ụmụ ihe a niile ana m ayọ, ọ bụrụ na ọ ga-ekwe omume si everything a niile si vanishie, ihe adịrọ mma. Chọọ ka a na-anụ maka oru sikwa oru asịrọ, ka obodo nwee ike ịdị n'udo. Ndewo dọkịnta Akpata. Ụkọchukwu Cosmos, anọkwa m na nke gị ọzọ. Ọghọm dịkwa na mmadụ ịbụ ohu. Etu ahụkwa ka ndị bụ ndị isi, ndị dị ala sikwa hụta n'uru dị ya, n'ihi na ha na-eji ndị ohu ahụ wee na-emecha ihe ndị ha kwesịrị ime. Mana n'uche nke gị, kedu ihe ọ dị gị ka ya bụ ọghọm dị n'ịgba ohu? Ịgba agba ka ọ bụ mmadụ inye onwe ya, bikos o dị ụzọ na-awụ iyo na Baịbụl. O nwere ndị were onwe ha nye ohu, na ha enwe ike igbo mkpa dịrị ha, ha enwe ike ime nke ha ewuru onwe ha nye onye nwere ego, onye bụ mmadụ, onye bụ bara ọgaranya, si ka m bụrụ ohu be gị. Mana ego ebe a ihe Chukwu Chineke gwara si ndị ụmụ Izrel si ya, ụnụ agbakwana ụmụnne unu ohu, ụnụ agbakwana ụmụ Izrel ohu. Mana ịgba onye Izrel ohu, ihe ọ ga-anọ n'ebe gị bụ aha ịsaa iduo ya. Ọ ya ihe ifu ndị Igbo na-eme, ha ji edu ụmụ bọyị. Ihe ọ ga-anọ na be gị bụ aha ịsaa iduo ya ofụma, duo ya ụlọ ofụma. So o nwere ndị ga-ewere onwe ha nye n'ohu, nwee ndị ya aja gbara agbara. Ịgụọ na akwụkwọ nsọ na Jenesis 10:12 bụ Josef bụ eze, na ndị anyị kwukwuru ya, dọkịta kwuru mgbe Josef bụ eze n'Ijipt, mana egotara ya egota, esi n'aka ụmụ Izrel mee gịnị, gota bụrụ eze n'Ijipt. Ka ụmụnne ya lere mgbe ọ na-ekwu okwu, ọ sị na na nwanne na nwanne na-agba mmadụ. Mgbe gboo na be anyị ya n'Igbo a, mmadụ na-akpacha ya were nwa ya jee ahịa jee ree ya, eneghị ya na ego kọrọ ya, mana nwaanyị na-eme isi ike, ma nwaanyị na-ezu ohi, ka o emebi afịa, ewere nwaanyị jee n'ahịa lee ya. Ndị nwa bụ onye kpara je ahịa, a ga-ama na ọgwụ na orire ka a bịara ire, buru ihe biso oji na aka ka ebujie n'ahịa ka eje lee ya, kwụta oruzie ebe a sị nọrọ ebe a, ya nwa baa n'ime ha chọọ ndị ga-ego ya, na-atụ aka tupu ịma ihe na-emere osigo ebe a na akpachi onye a bara n'uru. So ihe dịbara adịba mgbe gboo, ọkpụkpasị Igbo ka o bidoro. Ohu dị iche, ihe ndị eji mara ndị Igbo bụ osu, mana nke ohu ya bụ ihe dị n'ụwa niile gbaa gburugburu. Ọ mmadụ egoro ego, ma ọ bụ mmadụ were onwe ya nyesi, kama agụọ ga-egbu mmụọ, nke a ga-eme nkene ka m bụrụ ohu be gị. Mana ịlọta ihe mkpụrụ si ya na ụmụ Chineke gwara ụmụ Izrel si ya na ịkpọ gba nwanne gị ohu, ọ ga-anọkarị aha ịsaa iduo ya. Ọ ya ihe ndị Igbo na-eme, na ịkpọ nwa bọyị ọnụ ahụ ise akpọta gị iduo ya. Ihe bụ n'ụwa kịta ha mere ya mmiri Chukwu, ọ bụrụzie ohu bụ nwa bọyị. Ihe na-achọ ịkọwara anyị ihe oyiyi ya abụchaghị ya bụ dada ohu enwere ihe ndị oyibo na-akpọ right, mana nwa bọyị nwere right.
nwa bọyị nwere ike ịgbakọta sị na ya agbazi ọ na-agba n'ohu sị na ya ga-agbazi kpọta ga ọkwụ ụgwọ eji ego ọkwụchighị ụgwọ ahụ ọ ya bụ ihe na-anụ today na etu na-anụ taa na anụ nwere ọtụtụ ndebe anyị nọ ihe dịka obodo East Asia na ndị nọ some East Europe dọkọta ụmụ nwaanyị kpọrọ ebe a sị ha bịa rụba ọrụ ha were eru ebe a nasịrị ha akwụkwọ ha jiri bịa kwụọta duzie n'uru ịgba achagwu o nwezi ihe ị ga-eme nọ n'ebe anyị na-abụ ihe dịka Dubai ha juru eju ebe ahụ ka m kwube ebe ọ ghara ịbụ ihe eji wee gbaa akwụkwọ mana ọwụ na ha juru eju ebe a eru ebe a anara gị akwụkwọ onye akpọrọ gị bịa ya enye gị ọrụ anara gị akwụkwọ tubuzie gị duzie gị n'ịgba uru ọ sịghị na enwere ike sị na ịgwọ gị akwụ bụ 8 million ịgbagide ha na-akwụ na ahụ gbata dat 8 million kwụsị ụgwọ akwụta gị n'ọrụ onwe gị ọtụtụ n'ime ha nọkwa ebe a ha kwụrụ ụgwọ ha ji bidokwazie nke ha ya bụ okwu kwekwara ka ọ dị ndewo ị kwuru ọfụma dọkịta Akpata abịakwa m na nke gị ụkọchukwu ekwuola ka okwu si wee dị n'ala Igbo na n'ụwa niile gbaa gburugburu taa mana kedu ụzọ ị chere na ọ bụ otu ahụ ka osu si wee malite n'ala Igbo ọranaeze na-ege ntị ekene m unu kenesi unu ike ịma na osu na oru abụrụ ofu osu bụ onye achịọla alụsị mmadụ nwere ike ịnọ n'otu ndị alụsị enwekwa ike mmadụ anọlụ tata ụmụnne ya decide asị na onye anụnwa n'obodo ndị anụnwa na ha mere ihe anyị na-asọ nsọ mgbe gboo onwe ndị ezibe ha na-echi ọ bụrụ ihe ha mete ewere ha jee chụọla alụsị ịma na onye ịchụọlụ ọ dị ka onye gotere ewu maọbụ ọkụkọ ọ mgbe ị chọrọ igbuo ọkụkọ gị maọbụ ewu gị onye ha na-eso okwu n'obodo Naijiria today onwe ndị na-ewe na ndị abụsu ihe osu ahụ na-emebi ihe n'ụwa kịta mmadụ ekwesịghị ihe mere mgbe gboo agago a na-asị nna m sisi tie ọ gara aga itikwa ọ gara aga si bidozie gịnị ihe na-eme kịta maka ọ bụrụ na iti ihe ọ gara aga ọ ga na-emebi iwe ọchịa ige ntị n'obodo ụfọdụ kịta ịfụ na a na-anụ ọgụ n'obodo ahụ ụfọdụ nọkete asị na a ga-echi onye a chief asị na a ga-ama nchi ya chief asị na a ga-echi onye a igwe asị na ama nchi ya igwe maka gịnị na ọ bụ gịnị osu a na-anụrị ọgụ ụfọdụ egbuwe mmadụ ọ na-eme ma some places n'obodo Naijiria kịta na anya Igbo aya asị oke ka enye ndị autonomous maka na mgbe gboo ahụ ndị ohu anyị na-ekwu na nwa amadi ndị amadi nwere ike ịnọ nna ya ji ego nna ya na-akọta ji na-akọta rice na-akọta ihe niile ha nọ na-eri nri ndị ohu a na-eje ya ndị osu a abụrụ ndị a na-eyi ụzọ enwere ike osu ejebe bọyị oje gbachaa bọyị osu ejewe ebe anụnwa ndị osu ahụ bịazie ndị osu ahụ enwee ihe karịa ndị ahụ bụ ụmụ amadi ịma na o nwere ihe ndị be anyị na-akpọ bụ mbịambịa karịa onye nwebe so mana ị na-anya n'ụwa Naijiria today ana m ayọ ka ihe niile a na-ekwu ka etinye ọ gara aga ka e nwee ike ịbakọ anyị niile bụ mmadụ onweghị onye ahụ ị na-akpọ osu maọbụ ị na-akpọ ohu bụ ewu maọbụ ọkụkọ ewu bụ ihe a na-ego n'ahịa ọkụkọ bụ ihe a na-ego n'ahịa so ọ bụrụ na ọ ga-ekwe omume ndị be anyị ma nwoke ma nwaanyị ka e nwee ike chịkọta aka onye a na-asị na-echi echichi by na onye a tozuru oge ọ nwere onye bụ onye a jụrụ ego onye a sị na ama nchi echichi mana onye nwere ike nwee ihe n'obodo karịa ndị ọzọ ọ na-enyere obodo aka mana onye abụzi osu mana unu amakpọzi ya osu maka na ọ nwere ihe so anyị na-ayọ ndị Igbo na-asị biko ka achịkọta aka ọnụ onye a bụ akpọ osu na ya ka osu si wee bido n'ala Igbo abụkwanụ mgbe mmadụ bịa ego abịa n'ihe were mmadụ chụọla alụsị ọnya bụ osu ka njọ gị dịka onye a na-anụ aha ya n'obodo gị bụ Akamoge na onye zọburu ọkwa igwe n'obodo gị ya bụ osu ọ nọ n'obodo Akamoge ajụ ịjụrụ m da-agbagide dọrọ ọkpụrụkpụ epu ejeke m ijebe ahụ ka m izu mmadụ a na-aka ha bee ya mana o nweghị n'obodo Naijiria ebe ụdị ihe ahụ adụghị
dụrụ onye na-achị anyị taa onweghị nọ Naijiria niile a ebe ụdị ihe ahụ adụghọ mmadụ a na-aka ha na-eye so n'aka m oghebe anyị mmansighị na ọdụ ha mmansikwanịghị na ọdụ mana m na-ayọ ka ihe niile abụrụ ka etinye ya ọbụla ọ gara aga ka anyị niile nwee ike ịgawa were oge na ọkpa na-abụ wee chọta ihe da na mmiri onweghị obodo so adụghọ mana oyi yoche nwee n'elu anya na anị ị marụ ndị nna ha bịara abịa marụ ndị egotere egote mana onye maara nna ya amagolu ndị ochie mana okenye a na-ekwu ajọ okwu ajọ okwu okenye kwuru ka ụmụaka na-eji aja anụwa ọgụ okenye nwere ike si na nwa ya ma nnụ nwa onye dị otu a na nna ya bụ osu ba ya na-echi ma ọzọ ọnwa onye a ga-aba bịa ichi ọzọ na asịghị na eke echighị ọzọ n'itoru oge ichi ọzọ imechaa ihe ọzọ ọnwa nwaanyị ga-ejewe ije nụ na be ha sịghị na ama nnukwa na gịnị mere na o wee ka ndị be ha si bịa okenye ya na-atụ hụ a na-eji inye okwu agwa nwatakịrị okwu ịtụkwara anyị inye okwu kọwarịa ma na ọ ka dọg maka ịtụkwara nwatakịrị inye okwu kọwarịa ma na iyere mma si aja ma gbuo mmadụ o jikwere inye okwu na ị na-ahapịa aka ka obodo wee ike ịdị mma deme o ekenekwe dọkịta akpata ka ndekwa ya nke gị ụkọchukwu Osita Cosmos kedu otu ị chere na ọ bụ otu ahụ ka osu si malite n'ala Igbo otu osu si bata n'ala Igbo mere anyị kwado ọtụtụ akwụkwọ anyị gụgolo and ọ bụrụ na ọ na kịta ụgbọ kịta anyị hazi agụ ụka anyị ha agụzi akwụkwọ ka mgbe anyị toro Chinua Achebe nwere akwụkwọ degasịrị ya bụ ọ bụ na ịgụrụ ya ị ga-enwe ihe ndị Igbo na-akpọ insight totis na ofumofu ị ga-enwe tiiche nkọta dị iche iche ọkwa ọgwụfụ onye ọzọ na-edekwa akwụkwọ mgbe ahụ from Rivers State a na-akpọ Eleshi Amadi akwụkwọ ndị anyị gụchara mgbe anyị na-eto etu ya si pụta ahụ na mmadụ bụ onye nwere ihe ndị Igbo na-akpọ subconsciousness na Chineke dị ma ọ nwere chido so ha na-echekwa na chi ahụ dị na nwere ike ime na ha na-efi na ha na-emehie ma na ha chọrọ na onwe ha nwere ike inye ka Chukwu chi ha bịa chebe ha ọ ya ga o ji ahụ ha bịa ha gotakwazie mmadụ mgbe ahụ ọtago ha ewere mmadụ gọọrụ chi ya ngụnwa ka anyị gọọrọ onye a ewezi onye ha niile obodo niile anyị na-enye onye ahụ nri mana e nwere ihe dị iche iche ya na-eme ị ga-emerụ onye ahụ ị ga-emerụ ya imerụọ ya ahụ chi ahụ ya gọrọ onye aka ga na ngịrị ha na-agbalị ọ dị ike mgbe ahụ onye ahụ agaghị akpụ isi onye ahụ agaghị abe mbọ onye ahụ agaghị elọtọgodo ha ya anụkọ nwaanyị bikọs na-ewere n'ihe ọgwụ na ngịrị ya na-eme n'ọgwụ na chi ahụ agọrọ ya ka ọ na-eme erukwana saịdị be anyị saịdị gbadaba saịdị from ihe ala okirikiri ebe anyị si eruo ebe a na o nwekwara ndị o nwere obodo ya agwa eru ọbụna agọrụ n'onwere chi agọọlụ ihe dịka efi maọbụ ewu asị na ihe a bụ efi arụsị ihe a bụ ewu arụsị ọ bata na be gị mebie ife itubie ese afa anyị rukwara enwekwara nke ọzọ anyị ndebe anyị na-efekwa a na-akpọ eke ụlọ nwụtago ọ bata be gị na-efi ese afa and onye emerụ anyị onye ebe ndebe anyị ahụ mana a na-ekene Chineke n'ozi ọma na-abatara so ihe anyị na-ekwu dịka etu osukwu ekịta bụ osu bụ mmadụ egotara mmadụ egotara ma kpatara ya akpata ahụ onwe ndị a na-akpa akpa nwee ndị a na-ego ego ma gotere egote ahụ ma kpatara akpata ahụ ma na-agọrịa arụsị agọrịa arụsị ya ihe ga-emedebe ebu ebepụta ya emetụ ya obere ife ọbara ga-esi wee pụta ya n'arụ were ọbara ahụ tinye n'ihu arụsị ahụ ọ bụrụgo onye arụsị ahụ mụzie mana nke ohi kwuburu mbụ ohu igote ohu i nwere ike gbuo ya maakị iche mara na ọgụ nwa gị identity ndị oyibo na-akpọ identity ọ bụrụ nke gị mana nke a bụ ibe bụ ha anya ife gbapụo ya ntị pụtago kwụ ya ebe a pụtago ọ bụ na ebe ahụ ka obi ebizi nwezi onye ọbụla na ọ na-abịa ya na-agba ọsọ osu na-abịago nso ị na-agba ọsọ biko ọsọ ọ bụrụ na ọsọ ya nwa na onwe ya nọ asị onye nwụrụ mmadụ so ọ na-achọ ụzọ ya esi wee nwee mmadụ tọ maka ihe a na-abịago nso mgbe agba arụsị na-abịago nso mgbe ị na-agba ọsọ maka anyị na-eje o nwere asụ o nwere ihe ndị ọzọ ya abụ emecha nwee ihe ndị ọzọ ma ekwu bifo taim abụ ndewo ikwuru ọfụma ụkọchukwu Cosmos dọkịta akpata dịka onye ndu obodo ebu kedu nsọ ndị osu tụmadị n'obodo gị bụ Akamoghe dịka ọba anyị na Akamoghe dịka ka isi ihe gbasara osu anyị adịghị emezi ihe gbasara osu na be anyị na
because na ọ na-emebi anyị nnukwu ihe makazi ị na-anya sọm ndị bịa be anyị na ndị na-anọ n'ọzọ ka ha na-akazi ndị nwe obodo so some things a bụcha ihe ọ na-agba afọ asị na nsọ obodo na-asọ be anyị mgbe gboo onye ọbụla bụ osu ada echi echichi ada enye key position onwe ha na-akpọ main positions n'obodo mana kịta emegidezi ya bụ ihe obodo chịkọ aka ọnụ si ka enwee udo ụfọdụ n'ime ha mana anyị makwa onwe anyị makwala ha anyị na-enyeche ha position ahụ ka ihe niile nwee ike ịdị mma n'obodo ka gọọmenti na onwe ha fukwuo na onwe ha anyị na-akpafe iche n'obodo anyị bụ ka onye ọbụla nwee ike eme gị na dị na mma so yeah, thank you my sister anyị enweghị nkenwe n'aka ma oge udo ka anyị nwere anyị enwezi nkewa n'ala Igbo anyị enweziri nkewa n'ala Igbo sef mba ọ jụrụ be nna m nkọwalịa be nna m ndewo ikwuru ọfụma ụkọchukwu Cosmos dịka onye ndu otu okpukperechi bụ kedu ihe ndị ọ dị gị ka omenala osu na ohu o metụtara n'ala Igbo ihe o metụtara n'ala Igbo erikanụ ihe o metụtara n'ala Igbo erika mana Chineke bịara mee ebere ndị wetara anyị oziọma wetara anyị oziọma wee kpụrụkpụ ihe niile ndị aghasasịa ya because ọ bụ na isobe osu etu osu dị isobe osu etu osu siri dị onwe onye ọbụla bụ onye Igbo nkịta na-abụghị osu na-ege m ntị Igbo na-ege ntị na-ege m ntị naanị ihe m na-ekwu okenye mụrụ m na-esi n'obi ọgaranya dịka etu Chukwu si wee mee ya Igbo niile kịta bụ osu ka nke ọrụ etu o si bụrụ osu ị ga-adaba osu ọkụ elekere nke isii nke mgbede ịnọgidebe osu ọkụ elekere nke isii na mgbede iburugo osu gị na osu agaghị anọkọ n'ofu oche ịnọ n'oche osu nọ iburugo osu gị na osu agaghị akpụkọ eji ofu agụba wee kpụọ isi gị na osu were agụba kpụọ isi iburugo osu gị na osu agaghị eji ofu afere ma ngaji wee rie nri iwere ofu afere na ngaji wee rie nri iburugo osu mgbedezi anyị gị wee fụzie etu Igbo niile si wee bụrụ osu bụ na osu arụ ọrụ na ọ bụrụ landlord gị nwa bụ amadi ebiri n'ebe a ibie n'ibi ebe a chi ejidere gị ebe a osu Igbo na restọrantị nwee ebe ọ na-eme babin salon nwee ka nwa Igbo gị nwa bụ amadi abịa n'ebe a kwụta osu adịbere anụ kwukwara nwa ka mgbazi ego nwenye nna anyị kwupụrụ mbụ dọkịta kwuru ebe a mgbe gboo ịgụ ọ bụla ịgụọ things fall apart ịfụ na ndị mgbe gboo na ha na-eme bụ oru a na ndị osu aka adabịa kpọpụ akwụkwọ ha gụọ akwụkwọ mara ife ndị ọcha bezie ghọọ ndị agha aka ha bụ gọvanọ ha bụ nke ọzọ ndị enibuzi amadi anọzi a na-achị ha achị ịfụ ya datị na esi etu ajocha bịa ngiri osu anọkọna na moto ngiri osu erikọ na restọrantị gị na-erikọ na everything iburu anyị bụ osu mana ihe mere anyị ka anyị si n'osu pụọ abụ na Jizọs emego gịnị asọpụtago anyị. In the year 1956 March 20th Eastern Nigeria House of Assembly nke a dị ebe ada ga-ebe anọ mmadụ iwu na onwe ezi onye ọzọ ikwute okwu osu andị etiri dukwute ihe a na-akpọ fine na onye ọrụ na-akpọrọ mmadụ osu ma mmekara na na-egeme gịnị na-aga na ya fine ahụ. Ndewo ụkọchukwu O.C. Cosmas ụmụ ibe unu ahụgokwu ya na okwu niile ekwuchiela onwe ya oge adịghịzi maka ya bụ okwu ọkpụ n'ọnụ tata ọ bara ụba agaghị akọchanwu ya tata mana ịhụlanụ na onye ọbụla bụ osu ya bụ ọ dịghị mma ite na-eshi nri ịkpọ ite na-eshi mmiri na ọdụ unyi onye were ile gụọ eze ya ọnụ. Ana m ekene gị bụ onye ọma sonyere anyị ana m ekene ndị ọbịa m pụrụ iche maka ịbịa nọnyere anyị tata ana m ekenekwa ndị ọrụ anyị kpara m aka n'igwe wee na-asị gị chiaka ghọrọ anyị na mania n'izu ụka ọzọ n'oge mmemme okwu akpụ n'ọnụ ka emesịa.